Igbo mụrụ nze mụọ ọzọ, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma, Papa, achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Otu ụbọchị ruru n'ala ụmụ anụmanụ, mbe nọrọ na-akpagharị n'ime oke ọhịa ịchọ ihe oriri. O lepụrụ anya na ngalaba otu nnukwu osisi ma hụ nnukwu ohere na ya bụ nke ọtụtụ aṅụ bi n'ime ya. O mere ngwa laghachi n'obodo iji kpọta onye ga-esoro ya wepụta mmanụ aṅụ ahụ. Dịka ọ nọ n'ụzọ, ọ hụrụ otu nnukwu oke ma gwa ya na nna ya anwụọla wee hapụrụ ya mmanụ aṅụ n'elu osisi na ya biko bịa nyere ya aka ka ha rie ya. Oke amalie elu wee soro mbe zọpụ ụkwụ ozigbo. Oge ha rutere, ha jiri ụdọ wee rigoro ruo akwụ aṅụ ahụ, mụnye ahịhịa ndị ha ji ọkụ ma chụpụ aṅụ ndị ahụ wee malite oriri. Dịka ha nọ na-aracha mmanụ aṅụ, ọdụm bịara n'ukwu osisi ahụ welie anya elu ma jụọ n'oke olu, "Kedu onye nọ ebe ahụ aracha mmanụ aṅụ?" N'oge ahụ ka mbe gbara oke izu gwa ya ikpuchi ọnụ ya n'ihi na ọ bụ ọdụm.